ụmụnne enwe ihe ndị mba anọ na-ekwu ha makịta ndị mba anọ nọpụta ha sị mmadụ wụ otele ha sị wụ otele sometimes ọtụtụ ndị mmadụ a na-alaiki ige ntị mgbe ha sị mmadụ wụ otele onye wụ otele ele ihe otele pụtara achọrọ m ka anyị kọwaa anụ ndị wụ otele na ala Igbo ndị wụ otele n'Imo steeti mana iji bido ka anyị mata na ihe wụ otele mgbe ha sị mmadụ iwe otele mgbe m wụ ụmụazị mgbe m na-esogharị mma m n'azụ mgbe m na-adị close to my mother enwe one day enwe otu ụbọchị mmadụ bịakwutere nwaanyị ibe ya a younger woman bịakwutere ka o nyere ya aka. My mother was a kind of a nurse ma ihe nọọsụ ndị omi local nọọsụ ndị a nwaanyị bịakwutere nnụnụ gbulu dị adjacent room na-ege ntị ha amaghị na m na-ege ntị. My mother che na m na-ehi ụra ma ntị m dị open. The young woman na-agwa ya mama enwe ihe ya si ya bịa complain enwe uko na-akụ ya n'otele kemgbe ezi ya ama ihe na-eme uko na-eji akụ ya n'otele kemgbe otu wiki na ya nọta uko na-akụ ya n'otele. Mama jụọ otele ole otele ka iwu uko koga mkọja m si nọkwa otele ọrụ ụzọ abụọ eche m ọwa otu ụzọ otele ka mma ya sị m ọwa otele ka eji amụ nwa ya sị oke ya were otele ka a na-eji amụ nwa na ihe ị ga-eme ya kwanụ na oteleshi but before that time naanị ka m otele na-eji anya oshi ka m oteleshi sometimes anyị na-akpọkwa ụmụazị ibe anyị sị iwe oteleshi nwadadị ka m matara sị apart from oteleshi enwere otele eji amụ nwa so mama akọchara ihe asị ya were oteleshi na ihe ị ga-eme ya na otele ka eji amụ nwa na ihe ị ga-eme so dadị ka o doro m anya na nwaanyị ọ mmadụ nwere otele abụọ otele ka eshi na otele ka eji amụ nwa but later in life mara na ọ naanị ụmụ nwaanyị nwere otele ka eji amụ nwa ụmụ nwoke nwere naanị ka otele eshi. So ihe m na-ekwu ugbu a ole onye we otele ọwụkwa otele ka eji amụ nwa otele ka eshi ndị mba anọ na-asị iwe otele eshi. Ugbu a ka m matara na ọtụtụ ndị politishan ndị a tere votu na otu afọ ma abụọ ma atọ ka gara aga wụcha otele eshi. Ihe emega n'ala Imo steeti ihe emega n'ala Igbo ihe emega na Naịjirịa egosile m akụwara m ka m mara na ọtụtụ ndị a kwadoro ndị a tere votu ndị anyị sọ ndị chịga anyị ndị gọvanọ anyị wụcha oteleshi. Ele ihe ha eji were oteleshi ọwụdụ ha otele ka eji amụ nwa ihe awụ otele ka eshi otele ka na-eshi ushi ka ị ga-akpata aka chịta n'imi gị na ushi ya ka o shi ga-uru ure oteleshi. Gọvanọ Imo steeti wụ oteleshi. Can you imagine onye asa agbara ụlọ ya ọkụ kemgbe some days ago olotabe marịta ụlọ eji rụ ọkụ agbagbuchigo mmadụ na streeti niile nna Owerri olotabe asọ na Abuja onwe oteleshi karịrị gọvanọ Imo steeti. Gọvanọ Imo steeti iwe oteleshi ebe ọ bụla ị nọ kwenyere m na iwe oteleshi iwe otele iwudo otele ka eji amụ nwa ihe iwe otele ka eshi. Oteleshi a na-asabe mmiri kemgbe otu wiki oteleshi eji anyụghachi kemgbe otu wiki asabe mmiri ọ ihe iwu ịnọrọ ị na ebe ị nọ n'ụlọ agbara ụlọ gị ọkụ gbuchie ndị nche gị ilehu bịa mara otu ochi ma iwe oteleshi gị dịga ndị amị ma whoever ha ga-agbu onye na ha gụrụ onwe ya n'ụra n'ụlọ iwe oteleshi gị nọsọ egbuga ndị mmadụ na steeti niile nọ Owerri ebe kapital siti gị nọ ebe kapital ihe eghere ihe aṅụ home gị nọ ilotabe bịa mara ndị egburu na ọbara awụga ebe ọgwụ iwe oteleshi. Ole onye ọzọ we oteleshi? Gọvanọ Enugu iwe oteleshi. Ana m na gọvanọ Enugu gara ebe ndị Awụsa bi na ndị Fulani bi ga iri klem ala ndị Awụsa na ndị Fulani achọ ya ụsọ ma ndị polisi ma ndị amị oji ga ha gbalagasịa kemgbe gọvanọ Enugu steeti alakpuru. Gọvanọ Enugu iwe oteleshi. Enwe gọvanọ nọ n'ala Igbo na-awụda oteleshi ọwụnụ ka Anambra ka na-awụda oteleshi ka ọwụ ke Abia steeti ka na-awụda oteleshi ka ole ka na-awụda oteleshi ọka Ebonyi steeti ka na-awụda oteleshi na ọtụtụ steeti ndị ọdọ gbara ala Igbo gburugburu ka Rivers steeti kwa oteleshi ihe ọmawa ikwu ụka n'ọnụ. Sometimes anyị nụrụ na ọsị ndị ESN na-aga abata na ogbe ya ha abata agaghị ahụ faya ha abatazie ya lagburu ya ekwo na ka ahụ mistake ha bịa ọzọ ya gọvanọ Rivers steeti iwe oteleshi. Ole ndị na-awụda oteleshi? Ndị na-awụda oteleshi bụ ndị ahụ na-ekwechirinụ na-agwa Federal Government of Nigeria ihe ha kwesịrị ịgwa ha. Abaribe Sinetọ Abaribe iwụda oteleshi.
apart from sinetọ abara ibe, ndị sinetọ ndị ọzọ si n'ala Igbo ọnụ wụcha oteleshi enwe uru ọnụ bara. Uru ọnụ bara bụ naanị iji anya ọchị, ọ na anyụkwa nshi na-esi ushi ọma, ihe ọ na-anyụ shi ushi ọjọọ. After all, enwe shi na-esi ushi ọma, eti ọ na-aka shi n'imi ya dị ya na-eshi ogiri nụrụ 3 years, ogiri nụrụ 2 years, ọnụ wụ oteleshi. Every politician n'ala Igbo iwe oteleshi. Naanị abara ibe n'ala Igbo wee politician na-awụda oteleshi. Abara ibe naanị na-awụda politician n'ala Igbo na-awụda every other politician n'ala Igbo wee oteleshi. Ọtọm of Benue State iwụda oteleshi. Ị na-ekwechiri ndị Fulani gwa ha nga ọrịa ga ha iwụda oteleshi. All those politicians n'ala Igbo ndị kwenyegere na ihe niile mege against ndị Igbo ihe ziri ezi, ọ na-awụdo oteleshi, ọ na-awụdo ezigbo ihe akwa nwi. Ole ndị oteleshi? Leadership of ọhaneze ndị Igbo oteleshi. Anyị nwere ESN ndị anyị kwadoro, ndị Igbo niile na ndị Biafra niile kwadoro ESN for our security, for our life, for our defense. Ndị ọhaneze ndị Igbo na ndị gọvanọ ndị ala Igbo South Eastern governors ha ga-eme meeting se ewepụtala Ebube Agụ ka ha scrap ESN. Ndị ọhaneze ndị Igbo ọnụwo oteleshi. Chairman ọnụwo oteleshi. Secretary ọnụwo oteleshi. Provost ọnụwo oteleshi. PRO ọnụwo oteleshi. Stakeholders ọnụ niile wụcha oteleshi. I can't imagine what is happening in Igbo land. Ndị Fulani batara in every town n'ala Igbo. I watch him kemere n'Ihitubo ma ọ titi the other time. Ma ọ eziokwu ma washi. Ihe anyị ma ndị Fulani bịara dị akpụwashicha ụmụ ndị Igbo isi maka egburu otu nama. Hope Uzodimma enwe ihe o mere because ọ wụ oteleshi. N'Ihitubo ma na ndị etiti ndị ọzọ chizi obi n'aka enwe onye kutego ume dị a. Gọvanọ Imo steeti nụkwa enwe ihe o kwuru ọwa oteleshi because gịnị ọwa oteleshi. Ndị Igbo iwe amị iwe polisi edinyeṅụ si gaa lụsa ndị Igbo protect gị onwe ha against ndị Fulani ga-agbagbuo tuwu ịgbagbu ndị Igbo ibeṅụ protect ga your father, protect ga your mother. Iwe onye amị n'ala Igbo, iwe onye polisi onye Igbo, ị nwere parents n'ụlọ, ị nwere parents wụ farmers, ị nwere brothers and sisters n'ala Igbo. Ndị Fulani ma ọ bụ ndị Awụsa bịa ha wale ha rape all the mothers, rape all your sisters. Edinụsi ga-egbu ESN ndị protect ga your mothers and your sisters against maltreatment and blood suckers of Fulani. Gị kwere ga ka ịgbagbo onye ESN ma onye IPOB fight ga to protect your parents and your sisters and your brothers at home. Nwanne iwe onye polisi iwe onye amị imegota iwe oteleshi. Elee ihe ị ga-erute n'uru ma mkpụrụ obi ha efunahụ gị? Elee ihe ị ga-erute n'aka Federal Government of Nigeria ilose your family in the hands of Fulani herdsmen? Elee ihe ị ga-erite n'uru na gọọmenti Nigeria na-awụghị ya salary echi ma ọ gị retire gị rie gị riwe pension ma ọ wụ benefit ndị ọzọ ma gị nwụọ? Ị ga-eji sell your brothers, your parents, your fathers and mothers out to the bloodsuckers, Fulani herdsmen and the Janjaweeds and the bandits. Nwanne m iwe onye amị, iwe onye polisi megota ahụ iwe oteleshi. Iwu onye ọbụla na high place, be you a politician, be you whoever you are, ebe dị elu na Nigeria. You are not feeling the pains of your brothers here. You are not feeling the pains of ndị Igbo. Ihe chọrọ responding positively to the demand of the Federal Republic of Nigeria. Nwanne iwe oteleshi. Have I made myself clear? Ihe gbasara ihe onye we oteleshi. Oteleshi awụdokwa otele eji amụ nwa. Oteleshi ka eji anya oshi ka ị ga-arịa aka mgbe ọbụla wepụta shi n'ime ya na-eshi ogiri ure. Ogiri nụrụ na 3 days or 3 years. Nwanne iwe oteleshi. Chegharịa ya na akpụrụ m gị aha taa n'ime ndị we oteleshi. Chegharịa.